Nwanne uche godi ya n'ụlọ akwụkwọ ndị kwụrụ niile gbagburu na steeti Imo ga-emepe kpọmkwem n'abalị 25 ọnwa Jenụwarị afọ 2021. O wutere m ebe ọ dị ukwuu ịkpọ gọvanọ Hope Uzodimma Supreme Court gọvanọ dịka m nọtụrụ ala ma lee Igbo tiri n'ime otu afọ ọ batara n'ọkwa ọchịchị dịka aka na-achị steeti Imo. Nwanne uche godi ya n'otu ọtara ike hiwere ga-eleba anya gbasara ọnọdụ ndị lara ezumike nka na steeti Imo na-ama amụma ịkpọpụ gọọmenti Imo n'ụlọ ikpe. Sọsọ na ọmarịcha ihe omume aka anyị ga-anọ kọwara gị akị nsogbu a. Ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na redio ka TV, redio Bejawa ha gị, redio Bejawa kpọtara Darling 107.3 Igbo Bigbo taa bụ Mọnde abalị 18 n'ime ọnwa mbụ afọ 2021. Ndị ga-anụrụ ha na ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m onye ji igu ka ewu na-eso ọkaibe n'ikuku Obinna Chineke bụ aha m nakwa Chidi Emagi onye na-ebipụta akwụkwọ Nigerian News Guide. Una Bolachi ndị menwe m nụ, una Bolachi ndị South East ndị Igbo eje m ọnụ, una Bolachi ndị Nigeria ndị na-ega ntị n'ọnụ. Ka ụbọchị taa mara anyị niile mma, ndụ mmiri ndụ azụ ụfọdụ fọ mfalafọ. Chineke gọzie anyị niile n'aha Jizọs. Amio dịka anyị bụpụchara gị n'ụtụtụ Igbo bụ Igbo ka anyị ga-akọzie kpọmkwem n'ubi onye ebere nke kpọmkwem na akwụkwọ akụkọ bụbịa bụ akwụkwọ akụkọ Pọl. Ndị oji egbe wakporo anyị dịka ndị uwe ojii gbara nkịtị na-ele ha anya dịka ha machibiri anyị kpọmkwem n'okporo ụzọ ebe a na-akwụsị ụgbọala ma na-eme ya bụ nyocha. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ dị Punch na-ekwu na ka ọ dị ugbu a na ndị ọrụ ubi na steeti Ọyọ akatọọla ụlọ ọrụ ndị uwe ojii kwuo na ha gbara nkịtị dịka ndị Fulani na-achị ehi ji egbe wakpuo ha ma memina ha ebe ụlọ ọrụ ndị uwe ojii gbachiri nkịtị nke a na-eme. Ederede vaja onye dọkịta akpọlala mmadụ ala mmụọ n'ike na steeti Lagos. Akụkọ anyị nwetara na-ekwu n'ihi edezighị ihe nke ọma nke a na-ahụta n'aka ndị dibịa bekee na o meela otu onye abụrụ ya n'ụlọ ọgwụ ka ọ dị ugbu a. N'ihi gịnị? Akwụkwọ edere gbasara otu a ga-esi wee zụọ ọgwụ n'ụlọ niile nwada gara ịhụ maka onye ga-ereti ya ọgwụ onye dọkịta dere ya kụchara afọ n'ala dịka ọtụtụ n'ime ha akụpụtaghị aka onye dọkịta. Nna m ama m ma ọwa aka ịkpa ọwa aka otu ịgba ọma m ụdị aka ndị dọkịta bekee na-eji ede ihe ederede. Ama m a ga-eme ya nnọọ ka ọ bụrụ na onye gaji ịzụ ọgwụ agaghị aghọta ebe ha agwaghị sị na ndị ga-eresi gị ọgwụ ga-amata. M ụfọdụ ga ndị ga-eresi gị ọgwụ ga-enyo ha sị gị kpọọ ya n'ekwentị. O mere m ọnwa otu ugboro ọnwa abụọ nwa atọ ha sị gị kpọọ ya a na-ede shakara ya dịka nga ọkụkọ ọ bọrọ ihe na-ajụsị ọwụ ndị nkụzi kụzile ha mana praịmarị mana ọkụzi ha otu esi eme writing akacha usoro abịa sị gị dị ige ihe n'etiti usoro ndị ahụ gị dega deta ka ọzọ gawaekene akụjila anyị na praịmarị na sekọndịrị emechicha ndị bekee ga-ehụ ha shakara ọnwụ otu ma ọ abụọ n'ime ha n'otu chido anya eruhu 99% ndị na-ede shakara o ji egbu ndị ọ jụrụ m anya na nwa agbọghọ anwụọla ebe a nọ na-achọ ọgwụ ka ma ga-azụta n'ihi na aka ejiri de ya edoghara ya. Ọ dị mmadụ gakwara iwu n'akwụkwọ akụkọ Pọl enweghị obosara ala ebe Naijiria ga-edobe ọgwụ ha na-ama amụma iwebata n'izu ụka anyị nọ n'ime ya bụ nke chawara ihu nnọọ n'ikpochapụ nakwa ibelata nje korowa n'ala anyị Naijiria. Atụwa anya na ka ọ dị ugbu a na ala anyị Naijiria ga-etufu ọgwụ a dị otu
puku n'ihi enweghị obosara ala ya bụ ebe a ga-echekwa ọgwụ. Akpọkwara n'ime ntụziaka ahụ ndị ọkachamara nyere dịka ọchịchị etiti na-ama amụma kwuo na a ga-emepe ụlọ akwụkwọ gba gburugburu n'ala anyị Naịjirịa taa bụ abalị 18 nke ọnwa Jenụwarị afọ 2021. Akụkọ anyị nwetara na-ekwu ka ọ dị ugbu a na otu jikọrọ ndị dibịa bekee n'ala anyị NMA na akpịsị bekee agwala ọchịchị etiti kwuo ịhụrụ ntụziaka ndị ọkachamara na okwu metara ahụike nyere unu gbasara ụkpụrụ ndị agha ga-eso ma ọ bụrụ na agadi imepe ụlọ akwụkwọ taa ọ ga-amagbu onwe ya n'ala anyị Naịjirịa sonyesiri ike. Cheta na mbụ dị ka ọnụọgụ ndị butere nje korona n'ala anyị dị 75,000 na ụma 620 maka ọ dị ugbu a ọnụọgụ ndị na-amapụtara ya bụ nje korona dịzi 1,800,000 na 943 gba gburugburu n'ala anyị Naịjirịa. Ụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Punch. Anya wuchiela n'akwụkwọ akụkọ Patriot ka ọ dị ugbu a Igbo onye isi oche ngalaba mgbasa ozi ọlọrọ ọhụrụ ya wụ New Media nke otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party bụ nwa amadi Nwaogwugwu Ambrose enyochala otu afọ ọchịchị Hope batara n'oche ọchịchị kwuo n'ezie ndị Hope bụ gọvanọ ndị Imo chọrọ site n'atụmatụ ọrụ ọ rụrụ na-enweghị oyiri. Ọ gara n'ihu kwuo o wutere m ebe ọ dị ukwuu ịkpọnye gọvanọ Supreme Court dịka ọ nọtụrụ ala anọtụrụ m ala hụ ọrụ ọma a na-arụ bụkwanụ nke mere m ji nwee mwute n'obi ịkpọ ya Supreme Court. Ambrose Nwaogwu bụ onye na-eti eti na otu ndọrọndọrọ ọchịchị PDP ma bụrụ otu olu gbapụtara ihe n'aka tọ ọchịchị Hope Uzodimma. Onye mere ọtụtụ ụmụ okorobịa anyị ụfọdụ n'ime ha ndị mmadụ a na-ekwenyecha na ihe kwuru kemgbe mkpụrụ ụbọchị abụọ gara aga ka ọ nọ na-ekwu na-ede ihe ndị o dere maka otu gọvanọ Hope Uzodimma ji tigba kemgbe otu afọ ọwụ gọvanọ n'ala Imo steeti. A na-ekwusu enwe mgbe ejidere ya mgbe o degedegedegede akwu ma ihe ndị a na-ekwu ekwu a na-eji ya asị mba na nwoke a ga-apụrịrị nwoke agaghị apụ nwoke a ga-apụrịrị nwoke agaghị apụ. Ọ na-adị mma mmadụ bụ ụzọ chee echiche tupu ya ekwu okwu ọnwụ ekwucha ga-ebịa chee echiche. Ọ mere anyị nọ na redio Dalị anyị na-ekwu anyị na-echetakwa maka a ga-emecha su ihe dị ụta ihe a ihe ikwuru mgbe dị ụta ihe a ihe ikwuru ugbu a ele ihe mere iji kwugharịa n'ihi na ọ naghị adị mma dị mkpa nwoke pụta ya ekwuo pim n'ụtụtụ ya ekwuo tim n'abalị n'ehihie ya sọ ọgwụkwa ha egwara na nwanne ya nwoke gwara ya sị ya kwuo ọ na-eme ya dịka enwe ụmụaka ya dịka itobeghị ya dịka enwe onye adịgboroja ya na-ekwu asụ m na ya nwa idonyere Hope aja n'ukwu asụ m na ọ dị njọ na-ekwu okwu ya mgbe ahụ ọ dọrọ ya n'ọdọ laịnị kachie n'ụzọ enwe ihe ga-eme otuchuru ya hụkwela abụọ enwe ihe ga-eme Hope na ọ sụpụ anụrụ m na ya na ndị PDP ekoge ha isi ha kpọpụta ya n'ụlọ itiri ebe etiri ya na-asụ ha ihe ndị mmadụ kwuga ama mgbe ọbụ eziokwu ya ndị mmadụ kwuga asị ya ngwa egwu niile uju ji aha m nata mgbe m nọ n'ụlọ itiri mgbe m nọ n'ụlọ nga ngwa bịa nụ nyetụ n'ụlọ m ụfọdụ n'ime ha n'ihi na agụrụ egbu ka ala m ahụ ha asị mba ka ọzọ ha hazie otu esiri chọpụ ya napụ ya ọnọdụ o ji dịka onye isi ndị na-ahụ maka ndị ọlọrọ ọhụrụ eji ụzọ ọlọrọ ọhụrụ eji agbasa ozi ya New Media ha chụpụ ya si ebo ya ga-anọcha gbara aka ya hụkwa na onye ya nọ n'ala ma onye nọ n'ala anyị na-atụchi ịdala ka ya dọdacha ya edechacha mbụba ahụ onye ọbụla wụsara na ọhịa mege ndị PDP. Ọdịmaka bụkwa n'akwụkwọ akụkọ dị Patriot ka anyị nọ n'ụtụtụ taa. Uzodimma gbara ọgbụgba okwu jọba gburugburu n'ala anyị Naịjirịa dịka a na-eme ncheta ndị agha tụfuru ndụ ha maka nchekwa ala anyị Naịjirịa nke mere n'abalị 15 nke ọnwa Jenụwarị afọ 2021. Ya bụrụ ihe omume a ka ndị Hope na-achọ nnọọ ịtụli ndụri ajụ ifeli elu. Ihe ahụ onwekwe n'isi ihe a ndị mmadụ ndị ala anyị mmadụ ndị nọ na usoro eji ezipụ ozi na ụzọ esipụ ozi na ụzọ ọlọrọ ọhụrụ emetọọla ha ihe ka ndị Methodist biko ndị Methodist a na-egbukwele m ga-enye m agwa gị nna m akwa ịma na ihe niile wụ corruption ihe niile wụ mpụ na arụrụ ala ndị a na-agwa na-ebute nduru pidgin eji eme ihe gbasara Ancestors Remembrance Day na-aga dụtụrụ pidgin white nduru white jikọcha ya jikpa ha n'ụlọ otu mgbe
otu mgbe agaghị anụganụgo ọnwa abụọ ọnwa atọ a na-eche ọnwa a ga-eje ya bụ Jenụwarị otu mgbe mere nduru ndị abịara ifechaa afọ ha ebu oke ibu ifezi ha maazị na ha nweziri nku eji efe efe abezie wepụta ha ga-eso elee esi achị nduru na-efeli ihe ga-eso ọchịchị achịta agaghị ọfụma ọchịchị maka etiti maka steeti na ala Naijiria gba gburugburu kụrụ afọ n'ala n'ebe ọ dị ukwuu ọnwụ ihe gbasara nduru ga-agwa anyị sọgwa eziokwu nduru enweghị prọfet ma prọfetes awụghụ ihe ha gburu ndị mana mgbe ha chọpụtazi na akpaala ha chikpa ha ahụ na-enye ha sọsọ ihe oriri ha na-agba abụba anaghị asa a ga-agba nkịtị abalị abụọ ma ọ atọ enye ndị mmadụ ego ịhụrụ n'elu ụlọ gị ị ga-ebe ibe ma ebe onye ọzọ bi ị ga-ahụchapụ ndị na-eji ike n'isi ụtụtụ gị gaa n'abalị gị nwụrụ ndị kecha gị ọcha ndị kacha ya akwụkwọ otu ere ya $7,700 gị zụrụ ya gị wetagharị ya na stadium ebe a na-eme Afọsịs Remembrance Day nwanne ị ga-ahụ ka ifuli vam ya efe bụ vam ya efe ndị a na-aga were bribe enye ndị na ụfọdụ n'ime ha were kloro ọhịa na-enye ya dịka ọwụ ihe emege biko ma agwa ndị ntorobịa gbakpada anyị wepụ n'obi enwe ihe dịka Hope mekwere nduru efe ha Okorocha mere nduru efe ha Buhari mere nduru efe ha ọwụ nduru ga-agwa anyị na ọchịchị onye kwuo uche ya n'ala Naijiria kụrụ afọ n'ala mana ụzọ federal mana ke steeti ọ dị mma ka anyị gara n'ihu ejimakara nke abụ gbasara ụkwụ na akwụkwọ nsọ nwa ahụ nduru fekwasịrị n'elu Jizọs nke ahụ nwa ọhụrụ n'anya enyi ya na-adị mma amaghị m ma ọ pụtaziri nnọọ na ihe eluigwe na-adị anyị mma ndị nke fere Jizọs n'isi sheshi bịa ejideghị ya ti ya na keji buru ya eruchara ha 14 16 adọ ha maazị se were nku Obinna Chineke ọhịa mkpuke ọkwanote m chịrị hụ ya ọ dị mma igbo ndị ọmafrịka na-esonyere anya ka bụkwana ihe omume anyị bụ akụkọ ọgwa m na Darling 02073 n'ikpeazụ n'akwụkwọ akụkọ Petro ụlọ akwụkwọ niile na steeti Imo ga-emepe kpamkwam n'ụbọchị Mọnde abalị 25 nke ọnwa Jenụwarị afọ 2021 akụkọ agara n'ihu na-ekwu ka ọ dị ugbu a na steeti Imo kwesịrị isonye ndị ogbe ya bụ ndị ga-emepe n'ụlọ akwụkwọ taa mana eyigharịrị ya ruo izu ụka na-abịa abịa n'ihi nje okorobịa tikapụrụ na kansụl ọchịchị atọ enwere na steeti Imo otu n'ime ya bụ Owerri Municipal, Owerri North nakwa Owerri South. Ụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Petro ọkachaghị m ka ihe o kwuru sọ ọrịa nje okorowa tikapụrụ na Owerri North Owerri West ihe ndị a niile wu akụkọ m na-aghọtachaghị na kewa eziokwu wu na nje okorowa abịala ọwụ ozikwa na enwe onye ogbugo otu ochi egbugo ndị mmadụ n'ala bekee ihe a na-ekwu okwu a na-aṅụ ọgwụ a na-aga n'ihu a na-aṅụ parasita a na-aṅụ ọtụtụ ọgwụ ndị ọzọ edepụtara ihe niile a na-agaje nke ndị steeti ndị ọzọ na-emepecha ụlọ akwụkwọ ha taa asụkwa ndị ka Imo ha nọ ahụ otu izu ụka enwere ihe coronavirus mere n'afọ gara aga EndSARS abịa agụzụ ha nwa abụọ emechie krismas abịakwala akwịma na Ista skuulu niile kwesịrị imechi n'afọ na ọnwa maachị ọ ga-eru ọnwa abụọ emechie ihe ndị a niile ụmụaka ya erigbola ha mmadụ ọwụ naanị ya anyị ntịchi ha na ha akpọchicha mepeenụ na skuulu ha ga-amụtakwuo ihe ha na-aga n'iru ụbụrụ ha na-acha ọ dị mma kpọmkwem na Lead Express n'ụtụtụ taa Igbo gọọmenti ma fụchiela ihu ya egwu ịkụsa imekpa ịpịasụ onye ọbụla rụrụ kpakam n'ụzọ iwu na-akwadoghị akụkọ anyị nwetara na-ekwu kpọmkwem na onye kọmishọna na-ahụ maka nnyocha ala n'ụkpụrụ eji arụ ọrụ na steeti Imo bụ Land Survey and Physical Planning bụ Maazị Chief Enyinna Ọnụegbu onye gara n'ihu kwuo na gọọmenti Imo agaghị eji anya ọma ele onye ọbụla rụrụ ụlọ n'ụzọ iwu na-akwadoghị dịka ụmadị n'ụzọ dị mma tinyere ụkwụ n'otu trọza onye ejidela PDP n'ihi oge ụlọikpe omechi ọgwụ na-egbu n'ịchabi ikpe ya ụlọikpe ajụla inwe nnọkọ ịchabi ya bụ ikpe dịka ọ nọbụrụ na abụghị ya n'abalị 11 nke ọnwa Jenụwarị afọ a ma gbaa nkịtị ikwupụta ụbọchị ọzọ ọ ga-etinye bụ ikpe ala ajụzi PDP ọ na-elezi anya ịhapụ ihe a niile ruo afọ 2023 ụlọikpe Supreme Court ha mere nnụkọta so na agakwa ha awa ikpe n'abalị ọnwa 11 Jenụwarị ewute ọtụtụ ndị mmadụ n'ihi na asị agawa ma agarubeghị aga ọwụ nnọọ nsogbu nyere ndị Imo steeti mụ na gị kwuru ebe a tupu ọnwa 11 ka afọ Jenụwarị ka ọnwa Jenụwarị agba ha anyị na-ekwu okwu biko Supreme Court ihe unu mere kachapụ ya ọ ihe a na-akpọ sinedai na aha okwu bekee
biko bịaghachinu n'azụ mejienu ya kwuo unu si ọwụ ihe dị ọha ma ọwụ Hope Uzodimma ma ọwụ Uche Nwosu ma ọwụ Ararume unu akachapụ ya kpamkpam and marịọkwa arịrịọ ebe unu na-ekpecha ka ndị mmadụ biko gbatụnụ metụnụ atụ mmiri lachi n'azụ na-adọgbuzila a na-aga n'iru a na-adọ amara ma enwe ihe ha ga-enweta asịkwa m na oru ha n'ugwu ha o rule ha ịga na Supreme Court ha biko kpegharịa na ikpe a mana ihe a niile ego ka ofuga ndị mmadụ a na-aga n'iru ha ekpe ka ugbo ma ya ayọsụ biko onye ọbụla tinye mmanya n'ụgbọ anyị chebiri 2023 ọ dị mma akwa enye ndị ebe ọzọ akwụkwọ akụkọ National News Break ebe anyị nọ n'ụtụtụ taa gọọmenti Imo achịrịla gbasara ụlọ akwụkwọ ndị nkịtị nwe gwa ha ụlọ nwa mepee tupu abalị 25 nke ọnwa Jenụwarị jee na-aga ghọrọ ịpịachi ụlọ akwụkwọ ụlọ kpamkpam ntụliaka ọhaneze ndị Igbo nkata na-akpa ịkụ ọchịchị obi nwafọ Igbo ịbụ onye isi ala ngwọrọ n'afọ 2023 ya wuo otu nwa amadi ala anyị gbakpa elu agara n'ihu na-ekwu nnọọ na ntụliaka ọhaneze ndị Igbo mere na nke a bụ otu nzọmụkwụ nkata na-akpa iji hụ na akụrụ ọchịchị obi nwafọ Igbo ịbụ onye isi ala afọ 2023 ọ dabara adaba ihe a na-ekwu okwu ya wụ na n'afọ 2023 ma họpụtara George Obi ọzọ ma họpụtara onye ru ma họpụtara onye ala onye Igbo ga-achị Naijiria n'afọ 2023 m na-ekwu okwu onye Igbo si mpaghara South East gwa m ntị eji m ekwuzi ama n'ihi nke a onye ọbụla na-ege ntị ya egeta ihe mkwuge sọ ihe m kwuru sokwana ihe Dalụ FM na Obinna Chineke kwuge ndị mmadụ enwe iketo onye ọbụla na omume onye Igbo onye Naijiria onye Yoruba onye Ije onye TV onye Fulani onye Hausa gee m ntị ihe anyị na-ekwu okwu ya afọ 2023 oge eruola ndị Igbo a ga-ahapụrụ ha ọchịchị onye isi ala so ha biko gaa n'ụta echiri mee ya n'afọ 1998 nakwa 1999 so Obasanjo n'ihi June 12 1993 anyị kpọtụrụ unu si unu bịa ihe anyị na-ekwu okwu ya George Obi ọzọ otu echiri mee ntụliaka n'elu ọ dabacha mana ọ hụrụ ole ya enwe ihe anyị ga-eme ọzọ ọ gara n'ụlọ ikpe ihe ụlọ ikpe akarịchala nna m ụlọ ikpe akarịchala ọ bụrụ na ime ntụliaka onye ga-abụ onye isi otu jikọrọ ndị Igbo ga-abụrụ anyị nsogbu ugbu a ọnọdụ anyị ga-esi enweta n'ọkụ ihe onye hefugara agawa ụlọ ikpe gawa onye so gị dọ nkụ adọ gị dọ nkụ ịhapụ nkụ ihe a na-ekwu ha gawa ụlọ ikpe ndị a hapụgasọ ndị tiri George Obi ọzọ ga-anụkwa di ya jiri ụlọ ikpe ahụ na-agbasa na-emeghasa ya anya daga 2023 ruo ha ga ihe a na-akpọ ntụliaka n'elu ọchịchị werekwa onye a chọrọ ha iti mana ọ bụrụ na enwe ike bịakọta ụkwụ ọ na-asị igwe chịkọta ụkwụ ọnụ ha agbanwe ọkpọkọrọ ha ya bịakọta ọnụ su ngwa George Obi ọzọ lekwe anyị na-ama ya aka n'ihu dịka prọfesọ dịka onye a maara amara na ihe gbasara ụkpụrụ politiks n'ala ụwa gbaa gburugburu ya nwee ike mee ka ndị Igbo nweta ọkwa onye prezidenti n'afọ 2023 ọ dị mma n'otu aka akwụkwọ ka otu jikọrọ ndị ntorobịa Igbo ọhaneze ndị Igbo ngalaba ndị ntorobịa ebola akagati steeti Igbo ebubo tinyekwara onye ogbo ya nke steeti Ebonyi bụ Dave Umahi kwuo ka ọdịdị ha bịara nnọọ soro mee nwa amadi a enweta mmeri na ntụliaka ahụ Igbo anyị ga-agbapụ aka ahịa ma lọchite azụ mgbe anyị ga-alọchite azụ anyị ga-ewetara gị akụkọ nke kwuru n'otu ọtọrọ ike hiwere na-elebanye gbasara ndị nere ezumike nka na steeti Imo na-ama amụma ịkpụga gọọmenti Imo n'ụlọ ikpe dịka ha katọrọ mbipụta ihe ejiri mara onye n'akwụkwọ akụkọ gba gburugburu site n'aka gọọmenti steeti Imo anyị wetekwara gị akụkọ ndị ọzọ 107.3
FM 107.3. ọ bụrụ ma a na-aga ma agarubeghị igbo mụrụ m sị na ije ka bụkwa ọgịga azụpụ otu ihe ọrụ akwa mma ma tupu anya gbapụwa aka ahịa enwere okwu akpụ n'ọnụ bụkwanụ nke kwuru na otu ọtawike hiwara ga-ahụ maka ọnọdụ ndị lara ezumike nka na steeti Imo ekwuola nnọọ n'ibipụta akara ọba ego mmadụ nakwa akụrụngwa ndị ọzọ bụ nke metụtara onye lara ezumike nka adabaghị adaba n'ọbụ agwa omekome n'ihi ya na ha na-ama amụma ichewe ihu n'ụlọ ikpe ịga gbaa gọọmenti Imo akwụkwọ n'ụlọ ikpe gbasara ya bụ agwa onye isi otu a bụ Imo State Pension Intervention Committee IPPIC bụ Comrade Ike Ọhanaeje kwupụtara nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ. O nwere ụzọ ihe abụọ a ga-eleba anya n'ọnọdụ dị otu a. Nke mbụ, ndị a niile nọ na-atụ achị okpukpe achịsarị penshọn akwụga ha n'ala Imo steeti gbaa gburugburu. Gọọmenti asị mba, anyị akwụọla ụlọ ụgwọ lekwe mmadụ ole ha asị mba akwụbe ha. Ụfọdụ ndị akwụrụ na-asa akwụbe ha. Obinna Chineke ka edoro mụ na gị abụọ anya n'ụlọ Darling FM awụ abịa mgbe anyị na-anụ olu ndị awụ akwụbe ha penshọn akwụbe ha mgbe ụlọ akwụrụ ha ọ na-enweghị iwe ma ekwu ose akwụọla ha n'ihi na ụfọdụ n'ime ha ji ebi ndụ rere ure, ndụ arụrụ ala, ndụ mpụ, ndụ na-adịghị ọcha n'ihu mmadụ na ihu Chineke. Ebe ihe ego ha eburu ya asụ m onye nwere ego ya erile, mana gị nwere ego kwuo eziokwu n'ihi na ọ ga-adị mma ka ịkpọ nke ụlọ aha ka ụmụ nnụnụ ghara ịgbagbu onwe ha n'ọzọ. Mgbe ọla asụ nweta gọọmenti gọọmenti akwụghị ha, gọọmenti asụzie ngwanụ ebe unu sa na-akwụ ka anyị gbakele n'anwụ ndị wụ ndị a kwesịrị ndị akwụrụla ụgwọ penshọn anyị agba ya n'anwụ gọọmenti agba ya. Ebe m nọ na-aghọtaghị ihe gọọmenti ji mewu itinye ihe a na-akpọ BVN. ị nwere ike ikwusu mmadụ n'odota lekwe ministri, lekwe dipatmenti, lekwe ejensi ebe a na-ụhọ ọrụ esiri ha ezumike nka, lekwe ego ụlọ akwụkwọ onye dị ụta n'ihi nke a ụmụnne ya na ụmụnne na nwunye ụfọdụ n'ime ha ụmụ ha ka nọ na mahadum, ụfọdụ n'ime ha ụmụ ha ka nụbe na sekọndịrị ha bịa ha na-aghọ aghụghọ si enwe ego nụnụ nwaanyị na ụmụaka na-atagbu onwe ha n'ahụ, ndị ke nwaanyị ewere ha agba okoko, ndị ke nwoke na-agba oke n'ụzọ ngwere n'ọhịa na-ekwusu ke BVN gọọmenti emetaghị ya. Ihe ahụ ihe a na-akpọ private document dịka ụlọ ọba ego etiti siri depụta ya n'akara ihe ha kwuru n'afọ 2014 ha sị na onye ọbụla werele BVN ya wepụta na mpekele akwụkwọ ma ọ mee ya na kpọpụta ya aha n'aha redio gbaa ya n'anwụ n'ọnwụ ihe a na-anaghị eme n'ihi na ị werela aka gị tinye aka na ihe gbasara ndụ mmadụ ji wuru na iji na mmadụ nwere ike ịsụ ya achọghị ịzụ ekwentị ya achọghị ọgwụ right ya ọgwụ ihe ruru ure ị gaghị anụkọta were BVN ya ga-egba ya na gọọmenti emeteghị ka mana ọgwụkwa na emetere ha so gbaakwara anyị na anwụ gwa anyị mmadụ ole akwụka penshọn ndị akwụrụla site na ọnwa Febụwarị Maachị afọ gara aga ruo na Disemba gọọmenti metere ya hoo ha. Ọ dị mma na ịga n'ihu na nke ụtụtụ taa Igbo bụ Igbo. Ministry okwu ahụike kwuru n'ụbụ ya n'ala anyị Naijiria bụ Ministry of Health anabatala inwe ngalaba ụlọ ọgwụ ọchịchị echichi nwe FMC nke dị n'Owerri ga-enwezie ngalaba ya n'Ide Atọ South. Akụkọ anyị nwetara na-ekwu kpọmkwem na onye isi ụlọ ọgwụ FMC dị n'Owerri bụ dọkịnta Kingsley Achigbu onye gara n'ihu na-egbupụrụ onye omebe iwu na-anọchite anya ọgbata votu Ide Atọ North and South bụ Maazị Pascal Obi too ya n'ụzọ pụrụ iche n'ihi nzọpụ okwu ya ịhụ na ya bụ atụmatụ bịara na mmezu. Onye mee ka ọma ekele ya, onye mee ka ọjọọ akpọkwana ya eti ebewo. Onye a na-akpọ Pascal Obi n'ụlọ nzukọ omeiwu etiti nke nọ n'Abuja ọgbalịala nye ndị ebe ụlọ hụ ndị Ide Atọ ndị ọ na-anọchite anya ha iburu mpaghara FMC. Nna m gị gee ntị, ị ga-ahụ na mahadum na-ahụ maka ụlọ ọgwụ ya teaching hospital n'ọlụ o nwere ngalaba na Ọgbakọ, o nwere ngalaba na Aṅara isi ala mba anọ. Akwụkwọ na FMC nwee ngalaba na Ide Atọ ndị mmadụ akwụsịtụ ibi Owerri, ndị ga-aga teaching hospital ala aga, ndị na-aga enwe ike ya bara eruru bara ndanda n'ihi na ya na-agba gburugburu naanị na Owerri ya ọ na-eme ndị mmadụ na-ata ahụ mgbe a na-eburule onye na-eji ahụ adụ ọdụ na mgbe dịka nke awụ ha jikwa ohere a
kwee nkwa ma mezuo ya so na a ga-eburu akụrụngwa ndị eji arụ ọrụ ndị dịka ndị Kenu n'Owerri ya ugodi ọkara ya ma ihe na-eruchaghị ọkara ebugo ide atọ ya enwe ike bara ndị ebe ahụ uru ọ dị mma nsusu ọnụ Okorocha na Wike n'okwu metara ndọrọ ndọrọ ọchịchị ụdara dara na nzuzu aja nyere ala anyị Naijiria nakwa adịm na mma ọchịchị mpaghara South East na steeti Rivers na nso a ka anyị na-ahụtazi nnọọ nsusu ọnụ Wike ya na Okorocha ndị mmadụ onye odo na-ekwu na nke dabara adaba na Okorocha chọrọ ịga PDP nwanne ihe mege politiks ebe ị hụrụ ya dabara gị tigishi ebe ha mmadụ aga arụcha ụlọ onye ọzọ abịa chụpụ ya nọchie Okorocha so na ndị tara ọchịchị rubere isi gbaa mbọ n'agbanyeghị mkpọrọmọnụ ọjọọ ndị Igbo kpọrọ okwe gịnị hapụ Abga n'ihi na aga ka o ji bata ya hapụ ya gbaba na-agwa ya na ọrụ na APC ka a ga-esi dọta onye isi ala na afọ ọbụla na-abịa abịa n'ọganiru anụgatazi anụtụzi asa achụpụla emekwe ya ka eme ka ọzọ agbajie ya aka nwanne m nwa dịka onye nwa ha na-akpọghị ekweghịchaghị ọ dịghị mma n'ihi nke ya bụrụ na ọ chọghị ịga PDP ya gawa ọkwa na enwere ka a na-akpọ third force ka ahụ ga-apụta n'afọ a mgbe na-adịghị anya ọnwụ na nkata na-akpa enwe isi nkata na-akpa nwe isi ị ga-ahụ ya apụta ya esokara ọnwụ ha abga PDP ga-anụ APC ga-anụ third force anụ a ga-akpọ ya otu aha pati tara ọchịchị ndị mmadụ enwe ike chikwere n'ihe a na-ekwu okwu ya bụ onye Igbo na Rochas Okorocha tozuru oke ma ụma ịzụ ọkwa onye isi ala n'afọ 2023 hapụ ọrụ ọ na-arụtacha n'ala Imo ma ọ bụ gọvanọ ọ dị mma aga m enye ọha na-ese ohere ka akpa anyị n'akara ekwentị ma nye anyị ntụnye nke ha n'isi ụtụtụ a ma cheta na akwụkwọ akụkọ Nigerian News Point ka anyị ruo nweta isi a amụma ọhụ 2021 izu ọjọọ niile a na-agba ọ ga-akụghachi nzọpụ ụkwụ inweta ọkwa ọchịchị onye isi ala bụ nwaafọ Igbo n'afọ 2023 ebe a gara n'ihụkwo na ndị omebe iwu atọ steeti Imo were ike nwụọ ya ka otu onye ụkọchukwu na-ekwu aka maazị ọgbụgbọ oku gị ngwa ngwa zatara ya ka m ga-aga n'ihu ma tọkasịa ya bụ ngwugwu ọma ngwa tụtụrụ ekwentị gị pịa anyị n'igwe 08150501008 08150501073 Ịbọlachi Obinna nwa Chineke ụwa mara gị m onye nke m ụtụtụ ọma ekelela m gị warịkwara gị mma taa ọ dị mma otu nkeji gaa n'ihu ebe m na-atụnye ọnụ maka ije coronavirus vaccine ọgwụ coronavirus aka na-ebubata na Naịjirịa na ihe mere Naịjirịa ga-anabata ya maka enwere obosara ala ebe a ga-adọta ya kwa ihe ndụ ya kwuru kweterụ na ọ bụ eziokwu n'ụdịga coronavirus ahụ e nwere na ofesi ọgwụ dịga ya na Naịjirịa nwere ike inweta ohere nwerekwa atụrụ a ga-eji kọmbat a ga-eji lụso ya ọgụ ọ na-eji ekwete eji ekwusi ike na coronavirus ka e nwere Naịjirịa ka politikal coronavirus eji ekwuru ego eji esi anyị ụjọ n'ime eji ekwuru ego eburu ego anyị ebe ha na-enwe naanị pụtara coronavirus dị oke mgbe ya agbanye ya na gọọmenti enweghị ike ịpụtụ ihe a ga-eji facilities for emergency things like this ọ dị mgbe ndị ọrịa bịara ka ha dị ịgwa gọọmenti ọ na coronavirus ahụ na Naịjirịa na ha dị muda combated it. ọ dị mma ya gazie JP Clark na-atụnye gị n'ụtụtụ taa otu nkeji mana akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ Ịbọlachi Obinna Chineke Auja ya na-ekwe ma gị Auja ndewo na Ịbọlachi nke m chọrọ itinye ya ọnụ ihe gbasara ndị pensioners na akwụkwọ na akwụkwọ ma ọkwane otu ya onye akwụrụ ya gwa ịta akwụọla ka anyị kwụsị ịkwụ ha ikwe bikos gọọmenti kwụọ ha ụgwọ ga-ekwosi aha na-enweta ihe ọfụkwa nwoke ọ ga-akpọrọ ma ọkwane ha na karịa ha agbachi nkịtị dị na anakwa blem gọọmenti a sọpọtụ ka gọọmenti publish aha rada ya publish ndị kele akwụbele ma ọkwane ndị nwere one problem ọ dị ọda anya mara si dịka ọzọ akwụọla ha so gịla wọchị ị ga-ahụ si gọọmenti agbadịwala ịkwụ ha ụgwọ anyị na-ayọ ka ochichi ka emechilata ka ndị ka ọdọ ka enwe ike kwụcha ndị ọbụla ọtọ m kwuru ọgụgọ ọ dị mma ya dịkwara gị na mma nwanne anyị nwoke Awụja dịka ọhanaeze si kwuo na ebe gọọmenti ka adịchewe ihe ụwụ orugori na ọ ga-edepụta aha ya depụta aha ndị ọ na-akwụla ndị ọ na-akwụbeghị karịa nnọọ iwezi nnọọ akara ọba ego ha na-ebipụta alo
Ogbu abụọ of Imo State Bolachi. Abọla m chi ọmpada Chidozie Nwosu ụtụtụ ọma. Ndasị dị maka Bolachi. ọmpadeki Bolachi ndewo. Ndewo. Eriko Chigbu aha m Comrade ọmpadeki Chidozie Nwosu. Echekwana m ụmụaka nnọọ ha ji akpọkasị m Peaceful Community Imo State. Otu nkeji gaa n'ihu. Yes. After the money on the Pasanya, the Igbo, they are put out on each other. That's what they said. Nigeria needed more for people. And the things that they own the ruler people ọbara gị na-agagharịcha ọnọdụ kpọghachi anya azụ n'ihi na ebe nọ dịka ikuku nzikọrịta ozi ọ na-enyeta nsogbu mana eji m aka na anyị nwetatụla isiokwu ịkpụ n'ọnụ. Ụtụtụ ọma. Ya gazie onye ka anyị ya nọ. Ọ dị mma gaa n'ihu. Anyị nụtụolu nwaanyị. Ihe nna Chineke ndị sere m na wụ ihe ndị a na-eme na ihe ndị a ndị gọvanọ anyị na-eme na ihe ndị dum a na-akọ. Ọ rụrụ m ndị Igbo na-eji aka na-eduwe m ọdụ mara dị right nọkọrọ nkwesị ndị Igbo nọ n'oke ọgbaghara and ọgbaghara ha nọ n'ime eme enweghị ọrụ ha na-enwede na akwụkwọ ọchịchị ma ebe elu ma ala. So ha kwesịkwara na ịnọkọrọkwa n'onwe gị n'onwe otu obi nọkọrọkwa n'otu obi otu esi akwụkarị gbasara ọchịchị prezidenti enwedoro ndị Igbo aka makwana ma ị ga-enwe onwe anyị na ndị Igbo na ha na-agba onwe ha ọkpa nọ n'ọgba aghara oge niile ha na-agba onwe ha ọkpa njikwa aka ndị Hausa ga-achịkwukwa ya ọzọ were ha laikere ma ha laikere ekwesịrị ịkpọ ndị Igbo ha dị onwe ha ọdụ obi ha nwụrụkwa n'otu enwe na-agba onwe ha ọkpa ode nọ n'ụlọ gwara nke nọ n'ahịa na ngwụ ogiri nọ n'ụlọ ikwuola ihe kwesịrị ụlọ ọhịa kwuke ndị na-aga ụlọ ikpe a na-adọ nshịkọ mentality ọhịa na-akpa nshịkọ mentality onye ka nshịkọ gị ti ha 1,000 n'otu ite otu onye na-achọ ịrịpụta ka ọzọ na-adọ ya ihe megara ndị Igbo biko anyị wepụrụ ihe dị ụta. Ịbọlachi bojom Friday ndewo nna m Ịbọlachi gaa n'ihu. Eso, dekwara gị. Yes, me kwuo ọrụ ndị Igbo emefọla anyị ka ọ dị ukwuu. Ịwa nwa ọfị banyere dị hapi na anya ha aka. Ndị ukwu chere n'ọchị na ma ama ekwetọkwa nwanyị ọnụ. Ekọ nwanyị kwụkwa azịza. Ọta kpandịsị na enwe population ka ha. Enwe ndị Igbo nwere ụtọ ọbụla ndị ugwu na ndị mmụrụ. Chọọ anyị kwesịrị inwe ihe ga-eme onwe anyị. Ihe mere nga aga nwere ikpe onye kwere igbe ikpe ahụ ọrịa na-ema gị na ndugwu ikpe ahụ ịba aga jekọt onye ga-ekpebere ikpe ọ ndugwu ha gbere anyị onyonyo anyị na-ele ịhụrarị ya anyị kpa n'aka n'ọchị dịka ọ gbasara ụlọ ebe ya bụ ijiri ego ya n'ọgwụ fọmnatị dis ista ka anyị ga-achọ onye nwere gachiri. Ọ dị mma ya dịkwara gị na mma Fraịde na ntụnye gị na ụtụtụ taa ya bụ nke a ga-abụ atụ anyị agbapụ aka dị Bọlachi ụwa mara gị mma. Onye gị na ya kụzewo Ezinna egbu Edmond esiri esi ama na-akpọ ana m enye gọvanọ anyị ndụmọdụ ihe gbasara ndị penshọn